Welcome to News at 7. My name is Chidi Ikenna Amobi. It was indeed a very painful moment, but submission to the will of the Almighty God as Ogidi community buries and mourns the great son of the community, late High Chief Obiechina Chibuzo Mbekwe Olimiri Ogidi, today, 5th November 2025, in his residence in Ogidi. It was a painful moment for everyone, both in the community and outside. Give only one Cassidy, give only one Cassidy, give only some Cassidy, no better. I, Unagi, only one. If I hear something like onye nwere kasị nsọ gị Chineke kasị ike gị onye ikpe kwesịrị ekwesị nke ukwuu onye na-adị ndụ ebighị ekwela ịga n'ebe ị nọ na n'ime azụ anyị n'ihi ihe okwu ọbụla nke ọnwụ The sermon, which was delivered by Right Reverend Owen Chedozie Nwokolo, Bishop on the Niger, was nothing short of a reflection of life and life after death, as everyone is urged to live right in order to be with the Lord at the fullness of time. The arrival of the former governor of Anambra State and presidential candidate of Labour Party in the 2023 general election, Mr. Peter Obi, is indeed a demonstration of the fact that Obi, as he was fondly called, lived a life of purpose.
dignitaries like Honorable Obinna Chidoka, who narrated the impact of late High Chief Obi Mbekwe to him while he was alive. How close Mono related. A good man. And can know the man with him. Thereafter, condolences and other side attractions kicked off in full scale. The king of the community, Igwe pharmacist Dr. Alex Ozonido Eze Tromaya of Ogidi Kingdom, the prime minister of the community, the high chiefs and chiefs of various categories in the community entered the stage. The fifth most social person in American technology. Where is the number Anambra State? Actually, I chairman of all the Hajis. Ogidi Ezua. Obi Chukwu. Odolo Rankai. High chiefs did it. The whole high chiefs did chill many there. Ugo Ogidi. High chiefs will get the oh wow. Owele. Nnamoti. Owele Ogidi. Ajo Owele Ogidi. Sibunyam Obi, Mobi, Obunia, Optosibo, Sibuni Obunia, Sibuni Obu, and Havia, Clem, Chupomera, Omeni Vinobi, Otembo, Omanitek, Amadu. What I get out of Millennia, Damadigan, the second son. Oh, because you can see. And the camera. Yeah, the son of living without the Haji. The African State Chairman. The man in charge of media.
Celebrity, then Jackie Yogi. Can you go to the square? No, you go. Can you go? Haji, let's go to the weekend. Huh? Oh, gosh, you guys say, how can you go? Can you go? Can you go? How can you go? Can you go?
Igwe. Ogidi ekele n'ụlọ. Ogidi makanụ. Mienụ. N'ụlọ. Nwanyị ya na-ajụ. Ọzọ emesịkwala na gị. Onye nọ n'ọgbọ. Igwe eze chụọ mara. Igwe eze chụọ mara n'ogidi. Igwe pharmacist. Ụzọ Chukwu Alex Oyi. Igwe ọla zuru enye. Anyị bịara taa. Ife anyị bịara. N'ibigbo bịara ka ọ si bigbo ọzọ emesịkwana. Anyị wee na-ekele ndị be ekwe. Anụ ka a na-akpụ ya aka dị iche iche ma n'ezigbo ndị and obi mbe ekwe ahụ abụrụ maka na o si from a legendary family. Ọ maka na ọ bụ anyị. Ọ maka na anyị fụrụ ya n'anya otu o si eme ọmụme maka ilozo na ọbụ ha ji kpọọ ya obi mgbe ekwe bụ anyị chadire nwa gọọmenti n'aka na Abuja ewe na-arịọ Chukwu sibikwa ya ọzọ mmasị si na ya abịa ebe a na-abịa wee kwuru okwu eji abịa ijele eji abịa ibe obi aka na na-abịa anyị kwụsịkwuo n'ebe anyị tụdere anyị ekele ọnwụ elu n'elu a bụ abido kpọkwara na anyị ebe a ka abịa bịa kwele obi high chief obi mgbe ekwe anyị na-ayọ Chineke nye anyị eze anyị ụdị nke a ọ bụrụ na ọ nọrọzuru ka nna ya ọ ya akala anyị mma na Chineke anyị ejeri ọgụ na onye nwa na-eweta ya na-eweta mgbe o ji wee sọ ya ka o eji wee weta anyị bụ Ogidi na-aba atọ mana ya bụ ọnwụ ọbịa nwụchiwe ya nwụchiwe mana kedu ife anyị ga-eme ọ Chukwu na-eweta Chukwu na-ewelu anyị weli etinye n'aka Chineke wee na-ayọ Chineke ụdị ife emezikwana maka na esi anyị na mmadụ nwụrụ na at age of 59 years ụmụaka a mụrụ amụ azụ ọlụkwa n'azụ aka ụmụaka oli ọlụkwa na maka na Chineke mere na ya zụsi ya erie so na ya bụ ọnwụ wutere anyị bụ ka branch anyị ebesigbufike anya mmiri anyị eje ọgụbe mmụọ so n'ọnyanwa. You are watching CIA News Africa. Subscribe to this channel if you're watching this video on YouTube and follow this page if you're watching this video on Facebook. I am Chidi Ikenna Amobi. Enjoy the rest of your day. Opportunity they say is life-changing, but you know, to only those who act fast. Have you picked up buying landed property this year in your to-do list? It takes only a good real estate consultant or realtor to help you do that, and that is where I come in. I have something beautiful for you. I introduce to you Agunesibe Luxury Home Phase 2. A premium estate strategically located in the heart of Ubulokiti, one of the fastest developing communities here in Delta State. It is close to major landmarks like Asaba International Airport, Enuani Mega City, and Benin Asaba Expressway. A dry table land that has been fenced, gated, plotted, and 100% ready for instant allocation. Agunesibe Luxury Home is currently selling for 3.5 million naira for 464 square meters. Comes with deed of assignment,
registered survey, and C of O in view. You know what that means? Peace of mind. So here is the juicy part. With an initial deposit of 500,000 naira, you can secure a plot and spread the balance across 3 months. Remember, good deals don't stay long. Call the number displaying on your screen to bring you here for a free site inspection. Night. In the day. Whenever and wherever. We are here for you. We are Independent Africa Television Channel.